Obolo na na-achọ ịnụta most handsome male in this very planet. Convince ya ka ọ na-achụ aja. Ọ nwere ndị bụ na every 4 days ka ba kwesị iji wee na-achụ aja na mmiri in order to sustain. High rank Ogbanje, ọ bụ na ị chọrọ ịnụva as a husband na ị chọrọ ịnụva, if care is not taken, they will pull you down. Ndị otu ya ga-epulu gị down. Maka na o nwere so many bodyguards na-achọrọ ka a nalụ their queen their seat. Ike ịchụ aja adịkwa gị ma ọ bụ na ị chọrọ ịnụ nwaanyị malụ mma. Ike ịchụ aja ọdịkwa gị. Somebody ga-egote akwa ọ lakicha akwa nwa dachi anya mmadụ manyizie. Ndị otu gị reject ya dị akwa ịmanyi ya. Oil rank Ogbanje na-abụ ọ nakata ọbebe akwa ma nwere onye na-eti ya. Somebody ga-anọkata like this bebe akwa. Onwenugo your grown up friend, adult friend na-eme ya. Ọ nọkata like this ọbebe akwa, ọ na-achọ ife ọbụla ọ ga-eji wee ebe akwa. Ife ọbụla ga-eme ya ọba akwa nya ka ọ na-achọ. Ihe na-ewere isi n'ọdụ. Ewego bụ toothpick anụ nwa ka o ji. Toothpick ya dị ebe a. O ji onwegwu ife o ji eme. Imetụ ya aka, ọ bebe n'akwa. Be very very serious with the akwa na-ebe. Ọ bụrụ the toothpick na-eti ya. Ọ bụrụ that toothpick na-eti ya. Na ibe na-eti ya bụ something ịma na-afụ. Kama na ọ na-achọ ibe ga-eme ya ka ọ bee dị akwa in real life. High rank Ogbanje ga-anọkata otu nwa. Ma mami ya, ma papi ya, a family ya niile onwe ọzọ onye ga-alike ikwu. Ọ block everybody. Onye gbe na phone ọmọ nwe ga-epik. Family ya bụ ndị obusola ya. Maka na ndị nwa agbagotego. High rank Ogbanje ma ọ bụrụ nwaanyị, ị na-ede eti ya, ọ ga na block gị every minute. Without you doing anything. Epụta ụtụtụ m na ọ block gị na WhatsApp. Block gị everywhere ma mkpọtụ ya na phone. Only did they communicate with you. Iwe ga-ewebi ya. Ịnụ voice gị na-ewe iwe. Only did you know your voice. High rank Ogbanje nwere ike girlfriends ya nwaanyị ka ọ bụ. Ndị friends ya ụmụ nwaanyị ibi ya. Anọkata owebi iwe unnecessarily n'etiti besi na etiba pụọ. For 1 month in Fana Bekwube. Mbọsọ ọ ga-na-echetakwa ọzọ gwa gị na ọ nwere ibe. Ọ na-eme ka ọ nwere ibe man. You know, say, don't you understand what happened that day? Or what do you water? Or what are anything in that day? What anything or water? Or chet adia? Or they get on anlo? Obolo na achọ ịnụta most handsome male in this very planet. Convince you ka ọ na-achụ aja. Ọ nwere ndị bụ na every 4 days ka ba kwesị iji wee na-achụ aja na mmiri in order to sustain their seat and still remain in this very planet. O nwere ndị bụ na ba mụcha nwa na chi ya azụ n'ịmụ nwa ka ba kwuru. Pa gwara ndị otu let nobody sit on my seat. I am coming back. Kedu oge ị na-anachi ya taa? Ọ ya ba iche gị ọ bụ na ị bịara ka onye ọzọ were oche gị. Ọzọ na anya ya amụ nwa nya mụọ nwa 4 ya anachi ya. Nya mere ụfọdụ ụmụ nwaanyị ji wee mụọ nwa 4 mụcha anya rapụba n'ụwa nwụọ. The last child, gịnị mere na ọ nwụrụ na nke izi? Gịnị mere na ọ nwụrụ na nke ịbụọ? Gịnị mere na ọ nwụrụ na nke ịtọ? Oluo na nke na ọmụcha ya ozugbo nwụrụ. Asị gị na ọbala gbagbuli ya. O nwere ya kpatara ọbala ji gbagbuo onye. Ụfọdụ onwe ihe mee ya. Ọ mụchara nwa dị healthy. Just naba ọ tetezi. Ogbanje kwuru na ọ mụcha nwa nwụrụ. Ọ nachi ya azụ n'ụgbọ ya jee wekwere ochie. Ụmụazị na-ataba ahụhụ. High rank Ogbanje, ọ bụ na ị chọrọ ịnụva as a husband na ị chọrọ ịnụva, if care is not taken, they will pull you down. Ndị otu ya ga-epulu gị down. Maka na o nwere so many bodyguards na-achọrọ ka a nalụ their queen their seat. The queen want to stay. Maka na ọmazi ihe na-eme na mmụọ. Mana the allies, ndị na-echi nche, they don't want her to stay. They want her to return back. So whatever thing that is making her happy, they will cripple it. Ike ịchụ aja adịkwa gị ma ọ bụ na ị chọrọ ịnụ nwaanyị malụ mma. Ike ịchụ aja adịkwa gị. Ọ bụrụ ịnụ nwaanyị malụ mma bụ the problem. No, ị ga-achụnwukwa aja dị na ya. Maka na ife na-abụ dị ya. 2 things is involved in getting married to the most beautiful girl. Ine na onye ọ dị spotless. O nwere good shape. O nwere good body. Ọ malụ mma. O melụ nke a. Ọ bụ na akpa ezigbo agba. Ịlọvụ ka ya. Ike ịchụ aja ọ dịkwa gị. Ị ga-achụnwukwa aja.
maka na o nwere Ogbanje maka ndị a na-ajụ kedu mgbe ị kwesịrị iji wee na-achụ aja ba kemgbe o nwere ndị bụ na every 4 days ka ị kwesịrị ịdị na-achụ aja. Every 4 days you keep on pleading and begging. You keep on begging your subjects. You keep on begging your friends. Say Baba Biko. Ni we ma wani kwulu no 11 ka ya na ta keta bụ 12 na akụ. Baba Biko ba chalo gị na nwere ihe ka na-eme. Iwu ejuwa afọ. Ndị na-ekwero ndị gwalụ. Onwe ndị bụ na every week ka ya na-achụ aja. Onwe ndị bụ na every month ka ya ji na-achụ aja. Onye ka o ya eji wa bụrụ na somebody wee ke chụ aja once in a year or sustain enya. Maka na iwere so many people na-etie gị pressure na arụ. When you have understanding friends that understand, that want to let you stay, then you don't have a problem. But when you don't have understanding friends, those that does not understand you, my dear, you need to go. They will torment you. They will torment you. In this very planet is tormenting. But in that very planet, they are missing you. Your friends are missing you, my dear sister. They want you to return back fast. And high rank Ogbanje, fana abịagale na anyale. Kedu na akpọba Abino. High rank Ogbanje na abịagale na Abino. Fana abụ the queen. Fana abịagale na Abino. Iwala Abino friend. Nge na Abino meko ive wee mejuo ọnya. Gbawa anya obi o wee bụ aga ọnụ o meche maka na their words bụ a command. Anything evacuate ndị na-achị ya nche ekunye ịma wee bụ mmadụ welu battalions na-achị ya nche na-eche ka onye command. Any command ọ bụ na onye ozugbo they will strike. Ogbanje chi nwụọ na-abịa na-arụ onye bụ na ụfọdụ gwuru na ọ bụ na ba alụọ ụlọ na ba alụrụ ụlọ n'ụwa ba mbụ n'ife abịa kịta bụ ka ba lụọ ụlọ. Ụfọdụ lụchalụ ụlọ abụ bịa n'ụlọ abụ 4 days 1 month 1 week nwụọ. N'ife a bịara ụwa bụ ka ba lụọ ụlọ let them complete shit ka ba lụrụ anụ ụlọ mebi na akọlụfa ọnụ n'ụwa ba mbụ na ba lụrụ ụlọ. O nwere Ogbanje bịara ụwa ịnya moto ọ bịara ịlụ ụlọ ọ ga-ebi n'ụlọ mmadụ lụrụ mana o nwere moto ọbụla a na-agba n'ụwa ọ na-agba ego niile bụ na moto ka ọ na-ana. Ibe onye kata o nwere ihe iji maka ya wee bịa na ịgbanwuru moto na akọgide gị ọnụ moto n'ụwa gị mbụ i wee nata nke asị na moto ka ị ya agba. O nwere somebody ị ga-afọ ọ gaala moto ka ọ bụ ọ na-anya moto ọnya nke ata echi onye ọzọ nwanne echi onye ọzọ ego niile bụ na moto ka ọ na-ana mana ọlụ nwụrụ ụnụ babịa na akara ka ya ka ọ na-eme. O nwere Ogbanje bụ na akwa ị ma na o nwere mgbe ndị otu gị ya agbagote ndị otu gị aseletebele gị akwa ị ga-eyi ihe eje n'afịa gote particular akwa like anya na-achọ ka iji lie eje one certain occasion. Ị bataluo adịghị ga-eme the occasion na-ediri otu ị ga-esi wee yi akwa ichesisi otu ị ga-esi wee yi akwa ndị otu gị na-esu gị imi ndị otu gị agba gị nkịtị. Ozugbo lulu time ijere wụcha arụ chepụta akwa anụnwa ndị otu gị agwa gị na ịma yizi akwa ifu ị na-ene na nwe ihe mere dị akwa mana ị na-enenezi ya ikezi ma lakezi dị akwa. Somebody ga-egote akwa ọ lakicha akwa anụnwa dachi anya mmadụ ọma yizie ndị otu gị reject ya dị akwa ịma yi ya. Ọ bụ na ndị otu gị abịa ịkwadoro gị okeshọn ị ga-eje ndị otu gị bịa ịkwadoro gị okeshọn ị ga-eje ị ma na ị nwere ike ịkwụ ọtọ kilia wọdropu gị echeghị nta nka iyi ya iyipụ echeta nka iyi ya iyipụ ya icheta nka iyi ya iyipụ ya. Ndị mmadụ nọ na-agwa ya asị gị akwa amaka gị ọmamma gị mma n'anya onwedị ihe gbasara akwa ịkpọdị agwa aba asị ozugbo anyị iyi ya ndị mmadụ na-asị gị na ọma gị mma n'anya maka na ndị otu gị achọọ ya. Your spirit ala batara dị agwa ọ bụrụ na agwa bụ efe itoro gị ọ bụrụ na agwa bụ amarọ mma ọ bụrụ na agwa bụ adịrọ decent enough ihe wee jebe ị na-eje mana ndị otu gị alaikrọ dị agwa ba chọrọ ya ị ga-echenji gịta agwa otu wodropu gị niile ọntị n'ihi ihe nke fa chọrọ omenugo gị. Ọ na-eme na nwoke ọ na-eme na nwaanyị mana nwaanyị ka ọ ka njọ omenugo gị.
iwe ke yibe akwa yichacha akwa chepụta chu ka ịgbalụ nene chu isi na chu wee reject akwa abịghị yipu ya chu nụnwa ịchọrọ iyite akwa ga-amachi chu a akwa ga-amachi chu a abịghị icheta kịta itiri ụkwụ na chu anụnwa chu adịghị mma eyi nenezie uche ga anasị gị chu a na akwa araim mụrụ yipụ akwa yecheta akwa ọzọ yili nke ọ dị gị ka onye ga-araim ihe etizie chu iwepụ chu iweta chu ọzọ gbanye ọla ya na gọrọziri akwa yipụ chu cheta chu 5 hours ọ ga na-akwado ọ nọzi ebe ọ na-ebi sọsọ ọchịta akwa nke obiara ya ọsọ ọchịta akwa nke ọmarị ya ọsọ ọchịta akwa nke anụnwa tụfu onye tụfu ịbata na room ya that time that very moment ọ na-akwadebe skata ịchọzie ka nke na ya wee problem bịa ire nji akwa ahụ ịma renji akwa ahụ mgbe ahụ ọ na-akwado you can never try it ịma renji data akwa ibe ire nji akwa nke na-ewe serious problem ọ bụrụ the anger bogi ụdị mmadụ ịnụta onye asị nwaanyị mgbe ọ bụla ọnọdụ na select ọ bụ na ebe ị na-eje dị gị mkpa ijewe ọ bụ na ị ga-echi ya ichewe itinali ọnụ abịa ka o mewe mkpa ya niile abụ maka na ego ugwu enwe ka ihe esigwu okwu ibu na ị na-eme ọsịsọ gaga ibu n'anya ozugbo maka na ndị otu agbagotana. This is something about you. O nwere mgbe ọ ga-abụ olue mgbe ndị otu ya ga-esogota ngị bụ di ya abụrụ the last person ọ chọrọ ịfụ ọ laikụrụ gị ọ chọzọ ịfụ gị onye iduro gị mgbe ọ ga-abịa imetụ nwaanyị aka ọsị gị na ọ nọrọ in the mood ndị otu ya na ya na-arụ ọ bụ na ife ọzụwa onwe gị ka ị dị n'anya ọkpọ gị asị the best part bụ na ọ sị gị na ọ nọrọ in the mood rapịa ihe onye ọjụ hapịa na ike adịrị ya bụrụ na ọ jere ugbo n'ike adịrị ya bụrụ na ọ jere iron bending. I am tired. I don't want. Rapia. Mgbe ọ bụ na o wewere ụdị iwe a rapia nyeli ya efe ma ọ bụrụ na ị chọga that love ka a ga maintain anya maka anything you do will be used against you. Ọ bụ that very moment anything you do iwe ike mbọsị ahụ ka ọ ga-achọ ka itinye ibe obele iwe ọkpụrụ na gị you beat me today ihe egbu m taa tibe m ibe taa ndị otu ya na ya na-arụ itigwe na rapụ ya nyeli ya efe ịnụ kapụ aka gị gbapụ ọsọ